Ugwumba. Anyị kwuru ekwu na ndị na-enweghị ọrụ ka nkụ. Ndị na-enweghị ọrụ. Maka na amaghị m ihe eji si na a ga-akpọpụta imirikiti ndị mmadụ. Ihe a ga na-eme bụ sọsọ imebi iwu. Bandara ihe a ga na-eme kwa mbụ kwado akwa ụbọchị na ihe a ga na-emebi imebi iwu. Ha na-emebi iwu etu a mebegide iwu. Enwere mgbe ọ ga-abụ ruo etu a ha hapụzi ara aṅụ akpụ. Maka na enwere mgbe ọ ga-abụ ruo ọ bụrụ na iwu agwụna. Ọ bụrụ na ị gaa na Punch tata ihe ọ na-ekwu bụ ṅụcha ntị na onye ọbụla ga-ezisa ozi ọma ma ọ bụ ree ahịa ma ọ bụ mee ahịa mbugharị n'ime ụgbọala na-ejide na a ga-atụ ya nga ọnwa 6 ma ọ bụ ọkwụọ 50,000 naira. Iwu a bụ ndị sineti bụ ihe wepụtara ya tata ka aka wepụtara ya ya bụ na ọ ka dị ọkụ kpọm na ọ bụrụ na ị pụta etu a ree ma ọgwụ ma ntanimo n'ime moto ime ụgbọala na a ga-atụ nga. Wee sị ka anyị nebanye anya n'ụbọchị tata ka anyị mara ihe mere ọ ga-abụ na iwu a ga-eme agwụna ejisi ka anyị na-enwezi anya na nke ndị na-eme ihe mbugharị ya na nke ndị na-ekwu okwu Chukwu n'ime bọọsụ. Ngwa ebetike ọrụ karịrị gbọ ọrụ karịrị Ugwumba. ebetike ebukwara ụra anyị na-ara ụra ga Ife a na-eme adịghị izi. deme ụra ga rutere m mgbe e nwere ekpere anyị gara night vigil. Ya bụ night vigil ebu m ụzọ gacha mgbe anyị na-eti egwu gacha ihe egwu asị kwụrụ ọtọ asị agagharịa ozugbo m na-egbuzeneta ikpere a na ka emeghe na arahụgo m enwe m ike anọ m na chapter 1 ikekwe mgbe a ga-abịazi kpọta m ga-anụwa ụkwụ onye na-agagharị ihe na kekwe erugo chapter 7 eruzie n'ụdị ka ọ ghara ịma na nna arahụ ụra anịmasị onye nwanyị na Chineke anyị amagha m tọpik a na-ekpe amagha m ebe a nọ ya bụ ka m bido ọrụ tọpik ebe anyị nọ. Ndị sineti oge onye mere ụra ị ṅụrụ ọgwụ ụkwara ka ọ bụ otu uche arahụ mbụ mbọ isi na ha na-emebi iwu ndị emebi iwu mụ nwụra bụrụ maka na ekwurie ndị confuse. Ha mebere iwu tata sị na ọ bụrụ na ị gaa n'ime bọs prichie ịda na iwu. Ọ bụrụ na ire ọgwụ ịda n'iwu. Ọ bụrụ na ime ihe mbugharị ọbụla ma ọ bụ mee azụmahịa ọbụla iji kọwara ya ọfụma ya bụ iwu bụ iwu ihe na ndị Federal Road Safety Corps. Iwu ha akpatụrụ aka bụ na ụfọdụ ego ịmana Jagaban laikere ego ka etinyekwu ego n'ihe taksị ha na so enotizie na ego ndị FRSC na-eweta na-epe mpe maka na iwu kwuru na ihe ụfọdụ bụ 5,000 ya bụ ndị ahụ ekwuru 5,000 emee 100,000 ndị ekwuru 3,000 emee 50,000 ka ego wee gbanitekwuo. Mana nke na-atọzi ọchị bụ nke anyị chọrọ inenye anya n'ụbọchị tata bụ iwu ahụ ekwuru na ire ihe ikwu okwu Chukwu imekata mme ihe ọbụla n'ime ụgbọala na a ga-adaghị 50,000 maọbụ ije nga ọnwa 6 maọbụ eburu ha na bụkwụsị n'isi. Epetighị ikwu gị ekene m unu ịma na sometimes na o mee ihe mgbe kwota sị na ọ dị ka na epetika bịakwana nsị na ndị a na-aṅụ ọgwụ na ha na-aṅụ efe na isi adịghị ha mma. Imirikiti n'ime ha na-aṅụ ọgwụ bụ ya ka o nwere ike ọ bụrụ ọgwụ ịba ịma na Naịjirịa bụ enwere ike ọ bụrụ ọgwụ ịba ma ọ bụ ọgwụ ana m ekwu ọgwụ ebunite anya ọgwụ ya bụ aṅụcha mmadụ enwezi sens kedu nke bụ na ha na-achọ ha ọ dịla onye ahụ ma ojelebe ọgwụ na lọgzi ọ dịla onye na-ekwu ihe a mma onye na-eje oziọma ojebe na lọgzi ompe chọọchị. Ọ bụ na ha chọrọ ebe esi na-enweta ego ọ dị very simple. Ndị raw makers wrong makers raw makers gịnị ntị ka m gwa ụnụ chọọ ebe na-eji ere etu na ego na ọ bụrụ na nwere sens gwanụ ndị FRC onye ọbụla bụ convoy karịrị otu ọkwa gọọmenti 1 million convoy dị nọ ọkwa gọọmenti 4 million unu enweta ezigbo ego n'ọhụrụ chọọ ụmụ ogbenye ife na-esiri ike capital ino ji business nwere ike bụrụ 5,000 naira ike obodo vesinu baa moto inwere esi na oje nga nkịta lacha ụnụ ncha anya
ọ na-achụ ego chukwu onwe na ego unu chọọ ebe a isi nweta ego jenu ndị onye ọbụla na-anya convoy na fua eti ifedo fuel gara ọnụ ihe na-egara ọnụ ọ na-anya convoy then na ọ kwụrụ 1 million na convoy ahụ nya bụ ebe ego dị na unu echeke drivers ya ọ bụ na ihe na-akwụ drivers na-anya moto ahụ dị less than 500,000 ofu onye ọ na-atụọ ya nga mana ihe anyị kwuru kịta bụ na isiri ha niile jewe nga enwere ị ga-anọkọta tụọ onwe ya nga aka nyere aka ị na-enyere ha aka ka ha tụọ onwe ha nga ka ị na-enyere aka ka emeghe na mekwana enwere ihe akpabi kwuru mbọsị ọchị na iwu a ha kwuru maka ihe gbasara ntụnye aka ihe elekshọn na primaries na ha tikwuru iwu ahụ mana ama ha na ọ ga-emegide ụfọdụ n'ime ha na ihe mebụrụ a ga-enebanye anya maka na ụfọdụ n'ime ha mana imirikiti n'ime ha enwetaghazi ohere ịga zọọ nke ha ga-eji na-achịta azụ very good mana ofu ya na-ene anya bụ ịma inekwe n'anya ofu bụ ka anyị na-egode ya na ụzọ okpukperechi ọ bụrụ na ya bụ ihe metụtara ndị Muslim ịwa ha mmetụ aka ebe ahụ maka na ịma nnọkọta isi onye Muslim nye etinye Allahu Akbar ha nwere ike iwepụta iwu na ọrụ n'ụtụtụ na ama mmeburu hall speaker kwuchie ụfọdụ n'ime anyị ntị ịma na ndị nọ n'ala Igbo amaghọta ihe a na-ekwu except maybe ndị bi nso n'ebe mosque dị n'ọbụ ihe na enwere ike iwepụta iwu na onye ọbụla ga-etinye hall speaker n'ihu n'enu jiri ya na-agha anyị ụra isi ụtụtụ na a ga-atụ ya nga ama mmenie ume ha ezughị ya enwere ike iwepụta iwu na mmadụ ama nnọchizi ụzọ ọ kachasị ụbọchị Fraịde na ọ na-ekpe ekpere nke bụ na ọ makata bụrụ na ị gbara iso bọs ọ bụ na iso ụgbọala na-aga ihe dịka ugwu Awụsa enwere ebe ọ ga-erute iwu ka ọ bụ na ọ bụrụ na draiva bụ onye alakụba na ọ ga-akpọnata isi n'ala ọ ga-akwụsị unu paakị ya ọ na ọwụ na awa ọ na otu awas nke ahụ gbasara unu tiri omecha ya bụ o wee bụrụ na a na-asị anyị na Muslim tiketi enweghị ihe o mere mana ya fụkwara na enwere ihe o mere maka na ọ bụ eziokwu na senate president bụ suppose Christian nwere ma chapel na bia nwee ma ebe ọ na-anyụ nshi chapel juru ebe niile mana a na-emezie gee preach na ebe ahụ ka Chineke ga-anọ nyụọ ha ịkpakwu gee preach na ọzọ petike bụ negodo anya ihe gbasara ndị a na-ere ọgwụ mmiri ga na shot ọgbara ga na shot imekọta baa amaghịzi m ka ha na-eme ya kịta mana imekọta baa ụgbọala na-agba night si Lagos gaa n'Igbo ọ bụrụ na enwere go etu ihe na-ese kpa ị na-erute ha na bido na Lagos a na-eke eke enwere ndị ga-ere bido na Lagos ruo na IGBOOD ahapụta unu na-arahụta ụra unu rahacha ụra eru ha na Bini onye ọzọ ga-abanye ndị ga na-eresi ha ọgwụ gịnị poison anti-poison iwukwara anti-poison na be nke anyị na-atụ egwu ihe na abụ m nwa Chineke so anti-poison enwe m odeshi so ndị a niile na-ere ihe o doghị anya na dịka i kwuru na nwoke ọbụla si na biya kunie mụ anya abalị maka ihe ndị a na-eme bụ ha si soro ụgbọala nke a rute ebe nke a ha drọpụ chere ụgbọala ọzọ na-agbagote maọbụ nke na-agbada agbada ha ga-eso ha ga-eregide ya otu ichiefu n'ụtụtụ ọ ga mmetụ ụra n'anya eji anya ọma aga elele eji onye amaghị aga ụkacha nzu mmadụ ga-eji nọkọta asịghị na onye na-ebugharị ihe ịmara rizin ha nyere na ọ na-edistraktị draiva na-achọghị ihe ọbụla ga-eme ga-abịa distraktị ya draiva ka a ghara inwe aksidentị n'ụzọ ọ ya bụ rizin ha nyere ana m apịa aka ana m apịa sineti aka ana m apịa aka ana m akụrụ sineti aka alaiki ụlọ ọrụ na nkịta eme yes o gosiri ụrụ nglarị ara nkịta ọ meprezi ha na ihe dị mkpa nwa ife na-nwere sensi na-akọghịrị ọ na-edeside driver ka m gwere ihe edeside driver na Abuja every Friday most of places mosque code ọ na ha na-elu time eji ekpe ekpere ha bupụta mechie main road ọkwa mechie one lane complete ọ bụ not two lane mechie one lane complete unu rie nsị emechie two lane complete efi nke akpanama ma ọ bụ ndị oyibo asị na ọka awụ nke si eme ha nụchi nnekwu ehi landlord na-anọchi ụzọ ha na even na airport tamak ha na-ekperede na-akpa nri onwe na-asị anything ha na-aga na bridge
when I say bridge some no na bridge nnukwu bridge a here na Ghana ya all the distracted driver una mo say distracted drivers ndị mmaburu ndị na-atọrọ ndị mmadụ ndị one chance na disturb drivers oh imagine disturb drivers ndị ndị eke nọ n'ụzọ achọ wete na disturb drivers una mo ihe ọzọ ndị agboro na disturb drivers ọ dị ka sị na n'ifu na-esi karị mmadụ ya ekwu kene ka onye akọrọ ife a onwe ihe Ugwumba kwuru maka ịmara na ala ka ịkwanyere okwu ugwu hinne mana afọ n'otego a na-akwado okwu ugwu na-emegheri mgbe okwu ahụ onwe ihe okwuru na ọnụ maka na ndị ụka na ndị na-akụ isi n'ala ihe ebe anyị nwere ike imenwu polisi ọbụla ọwa ọkọ bụ na ebe Christians nọ and ebe ndị Igbo nọ na these two people all ha bụ the easiest prey unu nwere ọrụ na ala ji eme Enugu ọzọ ọgwụfụ ị na-eje isi Lagos na-eje east enwere more than 160 police checkpoints ma amị ma police ma gogwere ma ọ dị ka fire brigade nọkwụ na ya jee na ugwu awụsa ka ije mount checkpoint most vehicle n'ugwu awụsa enwe driving license fa enwe ere new particulars ịnwa akwụsị onwe ha na-asị da mkpụrụ ikwere ka o tiyo banka n'ime maka okwu ha na da mkpụrụ tiyo banka n'ime mma abaghị afọ ana onwe ihe na-eche ime enu mmụ gwara gị ụmụnne ka ha bụ nnukwu ha n'ụba nka ya ịnụ ha na da mkpụrụ odisi n'ọsọ kpụrụ tupu banka bata na ịma na nke ya agwụna so unu chọọ idozi na ọ baghị uru na-eme laws dị so stifle stupid laws kene ka bụ onye ile ahịa na laws o nwere ụmụnna gị ụmụ gị enwere ike condescend to the level of onye emelọ onye le ahịa then onye kpere chi ka ọ na-ekpebere na moto ọnọdụ moto mechie driver anya si close your eye driver safe ọmụ ihe a na-eme dị ya driver ọmụ ihe a na-eme ka ọsọ na-azụ ka anọ na-eme na-agbada n'azụ ka e gbasara anyị gbederi ebete ka ha njide ka wederi dịka nke ọ bụrụ dịka na isi Ọnịsha na-aga Ọka ma ọ bụ si Enugu na-aga Ọka ma ọ bụ Ọnịsha ma ọ bụ ebe ọbụla ozugbo a na-akwụsị ha na gbam na moto emuvuo na ọ bụrụ ndị ga-abanye filling station ha sị ha na filling station apụta ofu nwaanyị ga-anọ n'azụ bụ ihe ọ ga-asa bụ ka anyị kpere Chineke and onye ọbụla ga-ehudarata isi kwanyere Chineke ugwu iruo na bọọsụ na-agba abalị enweghị ọsọkwa ya bụrụ na gị na ọyiwa iso ị ga-ekperịta ekpere abalị maka gịnị egwu ịtụ egwu ndị ochi ịtụ egwu nke a maọbụ nke ọzọ anyị ka ekpegoro Chineke ka anyị mara na ọ bụgoro ya bụrụ na anyị ruru ebe a na-eje ya bụ ihe ha na-ekwu ebe ọ ga-enye nsogbu bụ n'ala Igbo maka na enweghị bọọsụ ọbụla si Ọka pụọ si Ọnịsha pụọ si Enugu pụọ si Ụmụahịa na Aba pụọ a na-ada ekpe ekpere n'ime ya kama ekpeghe nke ndị fada anyị agbabara nchedo ekpe nke ndị Anglican toru Chineke n'ihi na ọ dị mma ma ekpe nke ndị a ga-ekperata ekpere ranye ya n'aka Chineke njem anyị ewere gaa ọfụma mana ofu ihe m chọrọ ịrụtụ aka bụ ekwere ihe na-edistract driver ọkwa ọmụnwa na-anya ụgbọala amaghị m ihe dịka ugboro ọ na-abụ mpụta ikekwe ọ bụrụ na nsi Lagos agbagota maọbụ ọ bụrụ na nsi Lagos agbara n'Igbo mpụta mgbe ahụ ọ bụrụ na enweghị onye mụ na-eso mpụta mgbe ahụ akwụsị m chọọ ofu onye maọbụ mmadụ na-abụ m ga-apị aka buru ya ihe m ga-eji kwalifai ya ha bụ na mụ na ha ịpị aka na ebe ga-enu ntị na ahụ ka ị ghara ibute confuse n'ebe ndị a na-ege ntị nọ okay ndị m ga-enekpu anya ọfụma ndị a bụ ihe m na-achọ bụ ọ bụghị ego ha ga-enye m bụ ihe na nọọ ndị ga na-akpasa m nkata n'ime moto maka ịkpọgide egwu like this ike ikpe egwu agwụ mana ọ bụrụ na e nwere onye na-akpasa gị nkata enweghị ka ụra bịa gị na ya na-akpa nkata na-aga ịchara ọkụ na-agara onwe ebe ị na-aga enwe mbọsị mbara ụgbọala ndị okesi n'ụtụtụ akpụkpe ha dị apụ jos echi ihe na agbabeghị up to 3 kilometers
sinofan belt mere nke ame nke ame wee kpọwazie ka e wetara anyị ụgbọala ọzọ mgbe eji wetara anyị ụgbọala ọzọ anyị banyecha anyị pụọ anyị bụ express mụ nọ n'azụ draiva etu a o wee doo m anya na ụdị ụra nwoke ma na-apịa n'ime ụgbọala draiva na-apịa apịa ụra ihe dị egwu onye nke nọ n'etiti mụ anya mana onye nke nọzi n'isi isi nwa mma ha ka ehi na ebe ahụ na-ekwo ụra ha mgbe kpebie na ihe mewu na mụ na draiva tata m wepụta akụkọ nke a na-atọpụzie ka a na-asị ya ka a na-asa baịbụl na-asị ya ka njụọ ya sị ya emere m ya nna kedu ihe mere n'ihe a ji na-eme na amakwa m n'ụdị a ọ sị na ihe a ji barute na paakị yesterday bụ 2 am ana ka ya batara na ya amaghị na ya ga-apụ n'ụtụtụ ozugbo a na ya chere na ọ bụrụ na chi fụcha ya agazie na-agasa ahụ zuo ike a ga-eji gbaa mba ụtụtụ ọ bụghị night bus ọ gbazie morning the following day na enweghị mgbe ya bụ n'obi nọ na nke a dị na mkpa so nọ ya kpatara ụra ji na-atụ anyị kpawazie maka ụra nsị mgba ka ihe a ga-eji gwọọ ya kịta enwere ebe ọ si tupu enwere ebe a na-ere ụmụ anụ amịrị amị ọ sị m na eru ha n'ebe ahụ si gotere ya anụ na egotere ya anụ tinye ose ọfụma nsị ọkwa anụ na ose ha ozugbo maka ozugbo mụ na ebidoro nkata ọtụtụ ndị mmadụ tinyezie ya ọnụ nsị na aga m egonye ya anụ mgbe ihe a na-ere mgbe ahụ 200 naira anụ ha chee 200 naira nsị na aga m egonye nke 1000 ọ ga-ezukwa ọ sị m na ya wee ga-egote nke 600 nwamba nsị na ya ga-atụkwasịkwu 1000 ya bụ na ọ takọtara anụ mbọchị ahụ ya na ose ana ozugbo o metụrụ ya ọnụ na nkata anyị na-akpa nwoke yarụzie ụgbọ gara onwe ya bụ na ọ bụrụ na asụsọ draiva nọrọ enweghị onye na-akpasa draiva nkata ọ bụrụ na enweghị onye maka ine anya ndị a na-ere ọgwụ ka mbido na ndị na-ere ọgwụ nwere ụmụ okwu dị agha ha na-eji akpa ndị mmadụ ọchị a na-eme ya etu a draiva everywhere adị lively a na ha pụtagoro eburu ụzọ pịagoro ekpere ma onye ịma na onye ahụ bụ onye ezi ure ma ọ bụ na o si n'ụlọ akwụna ọ pịagoro ekpere sị na Chineke maka ịma na n'aha Jizọs ka eji eweta ndị be anyị fere Jizọs aka n'elu onye nwaanyị onye duru anyị bata na njem a duru anyị ebe ọ ga-edunekwa anyị bụ nara obe anyị n'aha Jizọs anyị niile kweri ya amen anyị niile nọ ahụ ya ka ndị si anyị niile aga m agụpụ onwe m ya bụ ihe na-eme bọs adịgoro lively even though na dịka mgbe ahụ na-agba ya ọkwa na ụra na-atụ m onye bịakwa ime ihe na nkwurịta ọ na-adị m mana ha kpọtaghị anaghị ejiri ụmụ okwu dị agha mee everywhere ya bụ ha na m eche ebe ha ga-arụ ụlọ nga ọ dịkwa ka nke ndị nke Akwa Ibom ana m eche ụlọ nga one ha ga-arụ ma ọ 50,000 one ha ga-anata tupu ndị mmadụ erivolt osi na mba na nke a abụghị ya maka amaghazi m ebe a na-eje eje ọnụ iwu a ga-eme agwụna ebezighị iru ebe ahụ ka iwu ga-asị ha mepụta kịta ebe ọ bụ na ọ dị ka iwu agwụna a ga-eme ozi iwu ize ya eme bụ na ego a na-enyefe aka nkụ a na-akwụ mmadụ 2.5 million wardrobe allowance 7 million furniture allowance 6 million newspaper allowance 2.1 million a sị gị a na-enye ha ruo tata oche monthly ka a na-enye furniture allowance nye every month bụ oche gị na-egote nke ọfụ mana ndị nke mmadụ enwerebụkwa onye siri oke na-ebutere nke ọfụ ya mbịa bụrụ senta tebụl mmanwụ ube that is na ebe corruption kwụrụ akwụ enwerekwa onye bunyere gị ka mmadụ njugodo enwerekwa onye dịka all these ma ndị House of Assembly ma ndị Senate na ndị rep a niile gị na ha dị na mma enwerekwa onye siri gị na ebutere anyị oche ọfụ gị bịa bụrụ nke ochie a na-akọdị aka ha ime mistake obo nke dịbe gị so ha chi ime law ha bido na that one maka ọ dị very important si court ọ sararị ndị niile anọ House of Assembly na Senate ịma na minimum wage anyị bụ 70,000 okay si kwụbazie ha nọ 700,000 including everything ka ma na epetike ị na-agakwa chọọchị isido ma ego allowance newspaper allowance nta n'ime nke a egosicha ihe niile bụziri 700,000 70,000 ka apụta minimum si mezie maximum payment na ya bụrụ 700,000 ka maka nke oyi ha nwaanyị
ke maka nke ha abịa oriri nwa abịa nkupụta nwa ebe a mmemme a niile a na-akpọgasị ebe anyị na-anọ etu ha afa na ọ bụrụ na eme ha ka ezi ego a ga-espend ebe obe na anụ because o wepụ 100,000 kpọ ofe ogiri for 600 ọ na ebe ọ bụrụ ya bụ na nsogbu adị ananụ na enwere ndị agụụ ga-egbu because ndị otu mkpu ine anya kịta ịfụ na all of them nwechara data boys ndị a na-enye ihe dịka ọ bụrụ 30,000 naira ego ha ji ego data na-akọ ọnụ na Facebook na ihe na every ihe isi ha reduce ịma enwere onye nke nụrụ na o nwere na nke ya ruru ebe 80 ndị a na-akwụ ụgwọ data boys a na-akwụ ụgwọ ebe ọbụla ma Instagram ma ihe ọbụla ebe onye kpọọ m iyi 1 kpọọ ya 10 ha anọkọta pakeji ofu ihe sendere ha na WhatsApp group si onye ọbụla kewe onye ọbụla share mba nsogbu eme na gọọmenti anyị a na-ekwu na Africa dị corrupt mana nke Nigeria no on class of its own na ndị Africa eje mụ corruption from them mana ihe a na-egwu na-akwụ ndị a ha na anyị nwere ebe se generate this money ọ a na-eji anata na loan ebe ọbụla anụ gba mbọ ya da n'ihu ọgụ na ị ga-acha ha bụrụ ebe ọ na-eme ọrụ the sense of iji anata loan while ịma na ụmụ anya ya kwụ that loan okay na anụ na oil crude anyị na Dangote na-egoro ya egorozi na dollar because eresi anya ya mortgage upfront ọkwa na onye mụtara ụmụazị gịnị ka ya gwa ụmụazị adụ ya mmakịta agwa ụmụ na forever na ụnụ jikwa ụgwọ in future gekwa ntị o nwere uru ọ bara mana ọ dị ka etu anyị bụsibụrụ ndị Igbo ị mana ọ bụrụ na ndị Igbo bara dapụta maọbụ sonye na ndị a na-agụrụ ego dịka ego mmanụ maọbụ ihe ụfọdụ na-enye mana ha ga-ada iberibe definitely ka nye ihe iji matụ ọzọ ị maara na ọ bụrụ dịka na be unu dabatara na taụn o mere na be anyị ya bụ ya ka njem mara ọ bụrụ na township banatara na be unu o mee ana nwee value n'oge ndị be unu bido rewe ana dịka onye nwe ihe na ịmana ọ ga-eme na ụmụaka bụ unu ama mgba mbọ eziokwu like enwere somebody na-asị m ngwa mụ na anya na mpaghara ebe dị etu a na mpaghara be anyị na onye ọbụla anyị fụrụ kpụrụ blọk doro blọk ma ọ bụ rụta shọpụ n'ihu bịa na ọ bụrụ na ha dị mmadụ 10 mmadụ 8 n'ime ha riri ana ana ihe ere ana ahụ ihe a ga-ejigodo ya mebụ gagoro ṅụọ nkwụ taa anụ nkịta ndị be anyị na-ata aja anụ nkịta tacha ya ọgwa na mfụ m ga-ata ahụ no continue ese niile esi nkịta mfụ m ga-ata kama na afụzi m nkịta ọ bụghị nkịta nọ Lagos a na-agba ọgwụ ka m ga-abịa jiri mmewe ihe mana ndị Kalaba ebe ọbụla ha nọ ha makwa etu a si eweta ya mana ihe na-ekwu bụ na ehi na-enweghị ọdụdụ chie na-achịrị ijiji mbọsị a ekwuru m okwu nwamba bụ usu dị na be m na-anọkọta ha gbuo m ofu oke ọ bụrụ iriju afọ too much ya bụ ọ bụrụ na e nwere certain things unu nwere dịka privilege ịfụ ndị ugwu na onye ofu onye na-agụ akwụkwọ n'ime ụmụnna bụ ka e were wee ya n'ọrụ ka ọ gaa na-adọta ego gọọmenti ọ bụghị ka o jiri ụbụrụ eme ihe na ka ọ na-adọta ego gọọmenti ọ ga na-abịa eke ndị ama jiri ndị ọzọ niile ya bụ na ekwenyere m na ya bụ ihe ọ na-abakwara anyị uru ọ na-abara anyị uru ya bụ na mana ị na-achịta azụ ihe na-ekwu bụ na ndị gọọmenti imechi okwu nke m ndị sineti ọ bụrụ na iwe agwụna unu na-reses maọbụ unu nakọta na-asị ndị a enwere ihe unu na-ewetara anyị enwere onye ga-asọjestịrị anyị ihe anyị ga-eme ama m ụfọdụ n'ime unu ama na-eme oke ha ga-ebidokwa ime constituency meeting ka ndị mmadụ gwagasị ha ihe ha niile ka agwa ha ebe ha ga-eme ihe mana tupu anyị apụọ anyị ga-eme ịgwa unu iwu enidiri ofu ọ bụrụ na isi m kwuo asị m unu weta ego ka m sọjest elu ipechigo ka ihe na nke anyị mere aka na ihe na mbọ esizi weta ego ịnyere ahụ nke anyị na-eche ka ego na-agwa ha ego na-agwa ụmụnna like we said ịma na sometimes anyị na-eji egwu na amụ wee na-ekwu okwu mana ihe amana ihe a bụ ime obi eziokwu anyị na-eyibe eziokwu ezigbo okpu yipi ọgọrọ ka afọ ịdị mfe na aghụghọ adịghị geenụ ntị ndị senate o mere one thing first of all Nigeria ya emegodo senate and house of reps bụ two things ekwesịrị ka apịagwụsịa
ma ọ bụ ahọrọ one hapụ nke ọzọ because all replication of law anaghị duplicate omehuru ọbara ndị nke aje eghighe echa ndị nke eghighe ya anaghị agụsisi ego anyị o nwere uru ndị ahụ bara onwe ụlọ ha na-eme nwere isi onye na-emere ndị military law na ndị military bịa onwe mere ya fụrụ that is it kedu ihe ndị a na-ekpọ ha sị na House of Rep the same thing ndị a na-eme ka ndị a na-eme ndị nke a dị 300 ndị nke a dị 490 something 109 yeah kedu essence most of them amadi ha na-eje dị eje eme okay ije kere ego na billion but one I scrap good one of them the same thing unu chi ime law ya bara anyị uru n'enu law nke izu unu eme scrap on jamb scrap on ya because na mmadụ na-echara jamb na score 360 o nwere ike asị hey no university of choice o je na university ahụ a na-eche maybe all medicine ka ọ chọrọ ime pharmacy na ndị ote a na-eche ka nna ebe ote ego nna ya nọ na-eme na nwa m no by merit ọzọzọ ọbịa again asị that na na-ele gị na admission ọsị asị gị ya tara ya next year ma ọ bụ ka enye ya o nwere course nnugoro afa course amụghị na ọ na-eme exist akpọdịtịna obi ga-efe ntịgodo ịrịgo ebe ha ga-ahụgwa HOD of course so okay eme that one then ha ka wo that one enwere WAEC enwere GCE enwere NECO o nwere nke ọzọ kwa ọ dị ka olu 5 na-represent the same thing ebe abasasị ego anyị ha regulate on that one then laws are regulate bụrụ wife of governor wife of president wife of local government chairman wife bụ wife dị gị ka enyere ọrụ hụrụ nke ka enyere ọrụ maka nche ngwụchakwara ọ bụ allocation a na-akpake ha on the first lady ma first lady yes first lady ọ bụkwanụ allocation nọ na ha ma etu ha si ewepụta ego a na-enye eche m na enwere ndị na-agụọ ebe ọ dị n'iwu iwe first lady na steeti ọ dịghị n'iwu anyị hụ afọdụ bekwa m ya n'iwu ya fe na iwu na because ha nwe a provision for it onye bidoro ya kwa Babangida bidoro ya under military ndị ọzọ kụzie na etu nwunye Babangida Miriam Babangida ji kpaa ike mgbe ahụ onye ọbụla bidozie ọ dabazi mgbe Shagari na-achị onwe ma nwunye nwaanyị na-akpuchi ihu na-agara onwe omezie kịta ma ndị Muslim onye pụtazi ọ na-achọ nwaanyị mara mma ọ ga-eji me first lady ndị otu gbara anyway ihe na-ayọ n'ụwa na ụlọ ọrụ ya eme ka nkụ ọwụ frivolous laws enweghị isi wepụ na aka ebe ndị ogbenye nọ maka ihe nji agwụ n'ụbụ na ndị ogbenye kezie ntị ka ndị otu anyị ka anyị nkata ọ bụrụ na ị na-anya moto bụrụ draiva jee bute ekpetechi bute ezigbo ọgwụ kara aka dobe n'okpuru moto gị ụbọchị ọbụla enyi of them ya batara moto wee sị gị na onwe were ọgwụ akọchie ya anya maka ịkọwago yoriyo ọgwa ji oge ọsịsọ ya wee onye ọbụla ga-amezie na ndị dibịa niile osoludo chụrụ kpaghachita ha abịa ha n'ime ikwu ọgwụ ị makwa APC enwekwa ma APC ma ya wụrụ kafinọ the thing is that ha bastardized everything anyị na-eme onye jiji na-abastardizekwu nke anyị na-eme n'ime obi ebe a ọ bụkwa anyị anọghị n'ime obi kwu na onye ọbụla ga-agwụ epetikesi driver ọbụla tie aka mmadụ bịa emeghị nọsị pịawirie ibi ọ dị ka enwere ebe idewuru ihe na ndị na-agwọ ọgwụ enwere kọmpanị wepụtara na-agwọ ọgwụ ahazim onye Igbo ka ebe idewuru kọmpanị na-agwọ ọgwụ mgbasoludo na-ezagụ ebe ị ma na ị gaa n'ebe ahụ ihe a niile a na-emekwa na Facebook dibịa pekwara mpe ebe ahụ adịkwa ma mgbe bụ ezigbo dibịa na ndị be Opuro Bros Igwe Jenga